Ndị Igbo, agwọ nọ n'akịrịka. Agwọ nọ n'akịrịka. Just look at what Udogachi's security outfits created by Soludo are doing to Igbo youths in Anambra State. Just look at. Governor Soludo and his followers are always quick to condemn IPOB, but they are not quick to condemn this barbaric and heinous act. It is hypocrisy. Anya chọrọ ndị Udogachi na Anambra State. Anambra State youths are human beings. Anya bụrụ anụmanụ. We are not anụmanụ. Hey, God, Chineke. Hey, n'ife a na-eme ụmụ mmadụ. N'ife a na-eme ụmụ mmadụ. N'ife a na-eme Igbo bụ Igbo. Hey, God, n'ife a na-eme ụmụ mmadụ. Nego n'ife a na-eme ụmụ mmadụ. Hey, Chineke, ị nọzikwa ya. Hey! Ife a ka a na-akpọ Igbo on Igbo crime. Maka ndị Udogachi abụgasị ndị Igbo. Legodu ka a si apịa ụmụ mmadụ mma ka abụ ndị herdsmen. Ọ bụrụgodu na nwere ife ha mere, they are still suspect till proven guilty. Until they are proven guilty, they are still suspects. Ndị Igbo, nke a bụkwa alụ. Nke a bụkwa alụ.